na-achị ikwu ọ dị very serious. Nwaanyị anọkata si die na ọkago nka ya gabazia na ọma nyezi Kpekus nwanne m ọkara nka ọbụla ọkara nka ọka dị chassis unu ga-ege ntị unu ga-aghọtakwu ihe anyị na-ekwu ngwanụ nenene anyị mma na odalụ o nwere ihe onyonyo anyị chọọ igosi unu ọ dị mma nwaanyị ịdị na-adị Kpekus ụmụ nwoke kalụ nka na nwaanyị kalụ nka fana abụ wee kpee onwefa n'aka ụmụfa anyị na-ajụ ihe nwoke a mere ọ dị mma ka anyị ga-ene ntị ka anyị nụrụ ya anyị ga-anụ ya wee nụkwu ya n'uju ya chee na ntị things they happen, but we cannot this is posting card because the reason you require from school better now. I had to leave everything I need to do at school. So this is bad rock, better. My senior brother, my sister, my thinking also, my thinking si far away better. I'm trying to inside the compound now. So yeah, the mom. We are the last kid. I bring you okay, what now? So do time. So guys, don't worry. We'll feed you guys here. It's like I by side. I will just side the camera and the video. Okay. Ndị be anyị kịta ka ikpe ga-elecha iru biko mma achọkwa unu gee ntị ọfụma ka unu wee ghọta ihe na-eme wee nwee ike mmadụ ihe a ga-eme ka e wee setụrụ okwu maka onye a ka okwu ukolo afọ na-ekwe ka enu okwu ụra biko na ụmụnne bụchanụ ntị ọfụma ka unu nụrụ ya maka mma achọkwa unu tinye ọnụ na ya ọ sị na o mere ego nwunye ọ sị na o mere ihe n'isi nwunye eduli ya naba ọ sị onye okwu ọ na-azakwa ya mgbe ahụ o mekọtazie nwunye ya na-azị ekwe okwu nke ọ bụla ọ sịrị ya anya ma ọ jụzịa nwunye esibazi anya na ọkarịgo ọ sị ife isebe eziokwu maka nwunye ya ekwe ezi ekwe ọ sị na ọ chọọ ịnụ nwaanyị ọzọ maka nwunye ya ekwezi enye Kpekus ọ kago nka nwunye ya akago na-egekwenụ nna anyị ọ bụ iwe ka iji wee kpọwa ụmụ arụ ọmụ kedu ihe dị n'iwe enwe ị na-akpọ ihe dị ya ụmụ arụ wee shi ịkabasị wee gbala ego moto tuule ego moto nke a bụ nwunye ya bịa n'akala ire maka na onwe iwe bụ iri ibele nwunye ya sịrị na ihe a bụ ifele nwunye eweta ihe ka ọ hazie nwunye ajụ ọ bụ ya ka a na-ekpe o mere ego n'isi m olulu ọba adịzi ihe ọ dịkwa m mma kedu ebe na ọ bụ kedu ebe na-agbasasịzi
kedu ịkọrazi kedu ife na ọkadị oluba ọbịa n'ego ọkalị nka ọkwa m na-ewu ite enyi enyi ịnụkwa na na-asụli ọbịa dị gị na-asụli ọgọ nwe ibe nna na-emere oli ya ị na-emeta okwu ya kedu ibe eme njikwa ọgwụ ya ka m ji wee sọ uche nwuru onye ị na-emeta okwu ya maazị inuwe adịgwagwa anyị so mmadụ na anyị na-akara nka ya be dị ihe ebe mpa anyị na-aga ọkpa aka m agadi nwaanyị nara aka nka n'ebe ọ abalị ọbụla na-akụ ụzọ gbogoro ihe a na-afụ n'abalị isi Ọnịcha bara Nkechi si Legọs agbadatacha maka okwu nwa enwe m iwe bụ ọ na-eje ije iwe na ụlọ ejekwa ije ihe mpa anyị ọkọtọ kwado mpa anyị na-egekwa m ntị ka mpa mpa anyị chekwalụ ka ngwa ya nọ maka okwu ukuru ji wee kpọọ m nọ wee rafu be di m wee rafu ụmụ arụ wee bịara nataba mgbapụ nataba vileji na mmemme ibe nsị ka m kwuo akpụ ihe ọzọ bụ ọka nke anyị Anambra ọ na-aga imetụ ụmụ anyị aka ka gị na-akpọli owu ele nwa na udu mmiri ọjụ na ịma mkpali ya anyị ejenụtara ya nwaanyị anyị ejenụtara ya nwaanyị ọzọ ka mpa m hapụ ịnwụ n'oge anyị ejenụtara ya nwaanyị ọzọ Chineke ụmụnne okwu unu nụrụ ihe okwu na a na-abụ nwoke ahụ kpọọ nwunye si anya bịa kata kpọlie ohu maka a nọ n'udu mmiri oyi na-atụ nwaanyị ajụ ọsị ya na ọkago nka ọsịkwa na o mere ego n'isi na ọ na-azabụkwa ya esi a na-eme ọfụma kịta azụfakara nka ka akpọlibe ohu nwaanyị ajụ nwaanyị kedu ihe ị na-ajụ asị nna di na nwunye bụ ofu mana nka mana ihe niile na ntili ọnwụ ekewa unu ọ bụ ihe unu kwakọlite ya bụ ịkwesịrị ịdị na-asị ya na ọkago nka ọ bụkwa ihe o ji ga-eje nụọ nwaanyị ọzọ fa kpọrọ ụmụaka fa ndị nụcha di ma ndị nọ n'ụlọ akwụkwọ ihe a bụ nya onye lụrụ ene 18 o kwesịghị ịnụrụ ya nya bụ ka ọzọ ghara ime o wee bụrụ ya ihe mmụta dị n'okwu a bụ na gị na di gị ga na-akpọli ohu ịmakwa ihe bụ ohu ọ bụkwa ọrụ ị ga na-rizavụ pọwụ ya unu ga-akwadolie nkwado pụrụ iche ọ bụ ihe ụmụ nwoke ji agba n'ilo ma ọ bụ ọnụọ nwaanyị ọzọ unu aghọtago ma ọ bụ were ego eje na-adashicha ụmụ obele nwa fafie anya aka ụdachi afọ ego niile dị n'ụlọ ya bụ nwaanyị ịdaga ihe ka jegede ị ga-ejekwube di gị o si n'ọkwa abalị a na-akwa na mgbu na-akwa na mgbu a na-akwa na mgbu na-akwa na mgbu na-akwa n'ọnụ ụzọ nwaanyị ada ekwe o wee sikwa ya na o nwere inu dị eturu ọ bụ ka ọ sịrị ya na ọ na-afụkwu ya anya na-aga walawala ọ na-ejekwa ebe nwa ama ihe ọ kọrọ akọ nke ahụ bụ ihe edozi ma anya o nwere inu oturu wee gee ntị ọdụka ọ sịrị ya na ọdụka o nwere ebe ọzọ ọ bịazie si ya ngwa o jụzia mana ọ na-agakwa ebe ọzọ mana nke ahụ edochara ma unu so wee nụrụ ihe ahụ unu ga-akọwa ya mma ya bụ ọ dị mma ka o si bupụta nwunye wee kpee n'aka ụmụaka ya ka ọ ka mma ije kpee n'aka ụmụnna aka mma tomi o zukọkwe n'ezinụlọ dị ezigbo mma ọ zukọkwe nọọ nice family na fa na-anọkọ ọnụ itinye okwu ọnụ ihe mee akpọọ mitin ọ bụ ka esi kwesị ịdị na-eme ihe mee ikpọọ mitin ụmụaka gị fancha niile etinye ọnụ dana ijebe na ụmụnna bụ gịnị ya bụ ndị ekwensu nọ ya ndị amoosu nọ ya ndị ntisa nọ ya ndị mkpasa nọ ya ndị nnadi nọ ya iweji ikpe gị na ụmụnna ibupụtago onwe gị ndị ịchọgị ịghasị ezinụlọ nke a o merie n'ezinụlọ ya ọ bụ ya bụ the best yes ọ bụkwa ka anyị sikwa eme n'ezinụlọ anyị iwewekwe gị ị ga-akpọ mitin ịkpọọ mitin papa mama biko achọrọ m mitin onye ọbụla anọ n'oche ozugbo ikwulide iwe gị kwuchiche ekpechi enyi asị onye mejọ ọnụ si ndo onye ahụ meghelikwe ọ bụrụ na ị meghilire anyị niile ga-atụ gị ilu ya bụ ọ bụla ilu ezinụlọ atụ gị ilu amachibido ya onye fụ gị ọga asị gị ịfụkwa mmadụ gị gafee o wee bụrụ ya kedu ihe a na-akọ ihe a na-anyapụgheri iwe si na ihe nwa bụ kedu isi a na ọkago ọka nke ọ bụ garanti ọka dị active ịdụloki na ị nwetara onye ka dị active kakwa nka ka dị active yes
agwa m unu na ụmụ nwoke dịkwa 70 ka bụ chasis unu na-agbagha ifuru ya osukwa onye agba n'ọsọ ka ihe na-agbazila ọsọ ka ihe na-agba enejeghị anya kịta mgbe ọ na-anụ ya ọ sị na ọ chọrọ onye dị yọng ma ọ bụ ọtọ die mgbe di bịa ịnụ ya ifu gị onye ka o ji dị mma ị na-anụ nwaanyị ịnụ onye ị tọrọ ọfụma unu na-aka nka unu kakọta ọnụ onye tọọ gị nwaanyị ada afịa arụ ọka nka gwụgwọ agwụgwọ ịghọtago nwaanyị ada afịa arụ ya ka eji asị nwoke tọọ nwaanyị ịghọtago mana ụfọdụ na-anụ ụgbọfa nya nwaanyị anụ ụgbọ ya ụfọdụ nwoke anụ onye ọtọ si eji dozi mmadụ mgbe a ga-aka nka ọ dị afịa arụ nwaanyị aka agwụgwọ maka afọ ime na-eme ụmụ nwaanyị aka agwụgwọ ụfọdụ ọghajie gị ukwu ọnwe nwa ị ga-anwụ ọghajie gị ukwu ma ukwu ga-akpakọzi n'ọnụ ịma ndịsikwa na-eme kpekus ma ọ bụ ihe nsoli n'abalị ifugo ihe ụwa nwaanyị si wee dị ọnyanwa ụfọdụkwa nwaanyị aka nke ọzọ maka inye nwa ala ma ime ozi mgbagharị a na-enye nsogbu ifugo ịmụ ọmụmụ na-eme ụmụ nwaanyị nka ọsọ maka na nwoke bịakwara anya die nwaanyị na-atazi afọ dị na ya bụ afọ ime 9 months nye ala wee zụba pichaba mmebe ọ bụzi lebo ị gaa na lebo rum a ifu ndị mmụọ anya ọ ya adịghị ka ị nọ na okukolini ọ ya adịghị ka ị nwụga anwụ nya ebe niile agha kacha aghajite ọ bụ by grace of God ka o ji aghakọtakwa ọnụ ọ bụrụ ụmụ nwaanyị ya na chi esoro ọ gajie n'ukwu ọ na-ejezi welu mkpọ na-aga die ka dịkwa chasis na-aga ifugie so ịchọ ịnụ di ịnụta yọngị ọ na-adịkwa mma inu na-eklem na ịmaga unu na-eme na-agalavantị ebe niile anụta m chasis anụta mana emechi ị ga-ebukwu ya ụzọ gbada ibuli ya ụzọ gbada ọ ghaba asa ọkwa ọchọba ụmụaka ọbịa ubuli ego na-ebunye fasịfafie anya aka maka ike adị ọzọ gị ịkago ọsọ ya bụ ijiri 5 years tọọ nwunye gị dị mma from 5 years ka iji ga-atọ nwunye gị ọ dị mma unu dịkwa n'ọgbọ onwere ihe ome 10 years 15 ọ bụzi from 20 bụ na ịtọkazi ya na ịmụrụ ya mụ ọnyanwa ifuru ya ọ dịka nwunye ọtọziri ya nwoke ka dị nwa chasis dịkwa active ọnya ị na-anụ nwaanyị ịnụ n'ọgbọ gị inwekwa ike n'ọgbọ gị ma ị chọọ unu ga-eme enjoy na youth mana akaba nka nwaanyị awụwọ ọga down n'ike gị nwa aka dịkwa maka nwoke na-adị active mgbe niile mgbadikie na-adị active mgbe niile ifugie so ịnụrụ onye ịtọrọ ọfụma ịma mgbadika ụmụ nwoke na-adị active mgbe niile ọ bụrụ na ịtọ nwunye gị ọfụma na nkazi ka unu ga-eme enjoy maka nwoke na-adị active na nka mgbe niile ịghọtago nwaanyị ahụ dị ụtọ na ọ dịkwa yọngụ ọ dịkwa active na-aga ifugie o wee kpee nwunye o wee kpee nye n'aka ụmụaka na-amụpụ amụ ọ bụrụ ihe mmụọ amụ ọ bụkwa ka unu mụta ihe maka ọ dịkwa very serious ihe a na-ekpe dị very serious ọnya ka ejisi ị na-eme ihe ị na-eme ichete maka ọlụ abalị ichete rizavụ nke ahụ rizavụ eneji nke ahụ rizavụ ọpụwa nke ahụ isikwana na ị gara ọrụ ma ọ na ị gara ozi ọ bụrụ excuse kama ịmara ma ịga n'ozi ịmara ịgakata ozi ime ọsịsọ bukuneta ụmụ ihe kwara gị ya n'akụkụ kwado ewu ahụ tee ude na-ekpu ikpokpo ọma bido karịba ụka dị mma ị na-amụli ya ma unu na-akpakọrịta ụka wee na-ekwe praises and worship ifugi ya ụmụnne ya bụ ị ga na-adịkwa ọcha maka ndị ada adị ọcha amara m ma o komplenere na di ya ada adị ọcha ụmụ nwoke na-adịkwa ọcha na-adị ọcha karịa nwaanyị akọmplenere nke ahụ ọ bụrụ na ọ kọmpleniri ekịta ma ntinye ọnụ si ya nwoke biko na-awụ arụ mana na ọkago nke abụrụ garanti ọ dị active so ị ga-asazili ihe ogolo o mere ego o nwere asambodi o nwere satifiketi ị ga na-enyekwa enye ka o si wee masị ya ya bụ ikpesakwanye mkpesa ahụ anyị achọkwa ịnụ ya anyị nwabụ ndị marriage counselor anyị achọrọ ịnụ ya biko dododo ị ga-ama ihe ime ị ga-ama bụ ebe sọsọ ma isi kịta na arụ ha dị ọzọ gị na-ịgbadago o nwekwa ike achọbala nwoke onye ọ ga-abụ ya na ya achọbaziala ya ọnyanwa achọbala ya onye ọ ga-abụ ya na ya ọ bụrụ na ị gajigo ukwu maọbụ na ukwu na-egbu gị maọbụ na arụ adị ọzọ gị ime ka anyị mara ọ bụrụ na nwoke na-elu inyi ime ka anyị mara ụmụ ike ọ nara akpụchanatacha ọ nara awụ arụ anyị si anyị akpụchanataba
ịmago 2 weeks every 2 weeks ịkpụchanatacha ebe a ịkpụchanatacha down below ịkpụchanatacha anya ọfụma iwere ihe eji shevucha ebe niile ịdị mma ihe na-adụ na-ebu ọfịa bụrụ George Bush ọ bụ ya amara mma ọ bụ ya na-achụzi nwaanyị so ọ bụrụ ya ime ka anyị mata ka anyị nye ya advice na-awụ arụ ụmụ nwoke na-awụ arụ ọfụma ije iwu arụ ị ga-ekwu ebe 2 minutes ikwu ebe 2 minutes ikwuo mgbada ịmaga ichigharị gị ikwuo saịdị a for 2 minutes ikwuo saịdị a ichigharị nyọrọkọtọ niile ikwu onye kwa onye onye ahụ ka ọ dịkwa nwaanyị ichigharị gị ebe niile ịgbasa ebe niile iwere ụgbọ nchadị ọfụma ikwu onye ị ga-eteki time wee kwuo onye kwokokokokokoko ikwuo nke ọzọ kwokokokokokoko ikwu ebe kwokokoko ebe dị mkpa ebe zoro ezo ka inyi na-eji adị maka ọ bụrụ na ikwori inyi na-eji takịdo ebe ahụ akpị nkịta na-adị ya akpị nkịta ọ bụrụ na ị nara akpụchanata ya awụ arụ ọfụma akpị nkịta na-adị ya ọkwụnụ ma ihe bụ akpị ọ na-adị ma ajị too ogologo dịka a ga-eke eke akpị nkịta abịa gị ya ma igwu ọkwụnụ ma igwu lice ọ na-adị na ya ma ọ bụrụ na ị nara akpụchanata ya ịkpụchanatata ebe niile ije iwu arụ ịgbasa ụkpa ikwu onye saịdị ikwuo saịdị ikwuokwu mmechakwa ịbịa sekọnd taim ikwu ocheche enyi ọ bụrụ nwaanyị ịgbasa ebe niile ma nke ike azụ nsi na-adị ikwu onye ogbo iwu arụ iwuchicha arụ ibushọn ewula arụ ọfụma tupu ịgba pefum wee tee ude na-ekpu ikpukpe ọma ite ude na-ekpu ikpukpe ọma tupu ịgba pefum ụfọdụ ada awụ arụ fada awụ arụ feweli pefum na-agba nke ahụ ajọka nwa iwuchacha arụ wee tee ude ime ihe ọdị maịlụ itekwenye ka odo ebe niile dị strọng ịmago na-abazi n'imi na-asọfọketi mmadụ mba mana ị ga-ebugodo ụzọ wụọ arụ weli ncha na ụmụ ọ bụrụ ụmụ ncha dị mma iweli ncha dị mma wụọ arụ kwuo onye ịgbasa ikwuo kwokokokokoko na saịdị nke ịgbasakwa ebe ikwu onye kwokokokokoko na saịdị nke ikwu onye ọfụma ikwochechiche enyi ihe wụchapụ mmiri ikwu ịbịakwa sekọnd raụnd kwokwe ikwu ochechecheche enyi ibushọn ikwochego iwe kwazia mmiri nke final one nke ga-agbachapụzi iwe fichaa arụ ọfụma wee were ude na-ekpu ikpukpe ọma tee ọ bụziala ihe tụsakwa bọdi rolo na ma ndị otu ya ime nye ọdịmaya ọ bụrụ ya ka o kpesịrị kịta anyị nyekwa nwoke advice mana nke ọ bụrụ ya bụ excuse ọ bụrụ ya bụ complain ya bụ ị ga-eje nete di gị jee nete ihe o si gị ma eme nye ya bụ ịbịakwana bịa kọkwa akụkọ nka asịsị na ọnya ndị be anyị unu anụ gị ya bụ kedu ihe unu furu kwuo ya ọ dị mma ka fasi wee bịa kpọọ onwe fa ọ dị mma ka nwaanyị agadi nwaanyị ada aka nka na-egwu ụmụ agba ọ gwara anyị na arụ adịrị ọ gwara anyị na ukwu gajiri n'ụlọ ọkago nka mba na anyị ekwere nke ahụ na di ya akago nka kịta ka ịma na ọkara nka mgbe ọbịa nnụ gị ọkakwala nka mgbe ahụ ọkakwa nka mgbe ahụ ifuru ya kịta ka ịma na ọkara nka ọnyanwa ifugozi ihe na-eme ụmụ nwaanyị ọkago nka ọkara nka ọbụla ọkara nka ọ dịcha nga ịghọtago ka emesịa